o nwere onye na-akpọ bifo ya kpọchiazi azụ ọ bụ hello. Yeah, hello. Mba ọ na ịmara na mmadụ na-akpọ na the line eme mistake were fọrọ nke ọzọ aha tinye na line. Because I'm saying that I must have you know. Nsogbu adịghị sistem ka nkụso onye nwa bụ detin nwere nsogbu adịrọ ọ bụ dị fon ọ dị fon na-aba ndị ọ dị sentin ka ọ bụ so dị fon ya gwerezie dọlawa wee tinye na vidio so onye nwa mere ya bọta ihe na-ekwu na-aga na line anyway so ọ bụrụ enwere ị chọrọ ikwu kwuo ihe mere na ụlọ ihe ọgụ na akọlịntọ ihe a na-ekwu so mụ achọkwa ka mụ a but the video self you know ọbụrụzi ihe ọ na-akịta you know kama ihe menụ ọ bụrụkwa mgbe ọzọkwa you know kama na ihe a na-eme na masịrị m ọfụma ọfụma ihe ọbụla a na-ekwu maka nkwado ọdịnala ya mụnwa dịkwa out adị m out for ihe ọdịnala bụ ọsọ na-agbakwasa efu ma ndị niile na-enene ma ndị na-anụkwu ya ihe m na-ekwukwa kịta onye ọbụla jisi ike na ọdịnala bụ ife ya azọpụta anyị ọdịnala ndozi ọdịnala ọnụ ọbụ ife ga-azọpụta anyị you know ka onye ọbụla kwado nwanne anyị bụ n'ọzọ kwado everybody ile chekwa dishọ na ihe niile na-eme ọfụma n'ọdịnala n'ọnụ ọbụla ndị Igbo na nzọpụta ndị Igbo abịago nso ọ na-ebe onye isi ọdịnala anyị anọ ka nsogbu ndị Igbo kwụsịrị afọ mbụ Oluchukwu anọ m na Germany you know nwee sị ka nkenekwu n'ọzọkwa kelekwa nọ nso onye bụ onye isi anyị you know daalụnụ nwanne biko onwe m chọrọ ịjụ gị ihe ọ na-enwe ego ebe ahụ ka ọ na-apụtakwa ọfụma ọ na-apụta ọfụma kịta mụ na gị na-ekwu ka ọ naghị enwe ego adị mụ na gị na-ekwu ihe niile na-apụta ọfụma sọsọ vidio bụ ihe adịrọ ọrụ oke ọ dị on na ịma na bifo echenjiri m the phone agbanyere m echenji the phone reconnect ya back ya reconnect ya back so icheki ya na ị ga-afụ ya so nsogbu adịrọ nwanne so nsogbu adịrọ ọ dị mma ngwa nwanne ji ọgwa gị na ọ na-ebe akwa ka chiegọdị nwanne so ụmụ ibe echenjiri m the phone unu ewere iwe ewere m mara fonu m ji ebe a fonu na-abụ ka m ji so o nwere nke ọzọ ka m ji wee jee tinye na the video so ọ bụrụ a na-akpọzọ na-eme intersect the video ihe a na-eme eme m wee chenjie ya anyị abụrụ ndị CNN already anyị ka na-eje eje ọ bụrụ na anyị na CNN anyị amara ihe anyị ga-eme da place so ụlọ enwere igwe na otu ụta wee dị ịmara equipment etinyere m ya ọfụ so adịchabeghị m used to ọmarabeghị m ahụ so ọ ga-abụ m ahụ oge na-adịghị anya mana ọnwụnwe onye chọrọ ịkpọ ya kpọba nsogbu adịrọ anyị abịara ebe ịchọ mma ya na-edo pankeki onye na-akpọ ya kpọọ kịta na ihe a dị mma maka adịghị ama ama ọrịchagoro obozi hello ya nwanne ya ma na ire onye isi ana m ana ihe na-ekwugo ahịa ya ị nọ na line ya ọtụgbatu ihe iji egbu okwu biko ị nọ na line ya okay nwanne ha bụ ihe egezi na onwe gị na-apụta apụba ihe egezi na onwe gị na-ekwu ihe na-ekwu egezi na onwe gị biko okay ekele m na-anụ yo pro ụka mmadụ ya ihe m tere gwago na ị na-akpọtasị ndị mmadụ n'ụra
esoro m na ndị na-akpọta n'ụra asị gị jisie ike atụgwe m na mba gị si biri at a few far from you ihe ị na-eme ị na-akpọta ya n'ụra akpa achọrọ m ka ị kwere na enwere ndị dịkwa nkwado n'ihe ị na-eme a ga na-apụtawo mba a ga-akwadoro gị ebe ahụ ya agaru asụ m ka m soro dochie na ọ ga-adịrị gị na mma dịkwa ise ọ dịka laịn ya aka ọtụwa ọ dị ọzọ mma so nsogbu adịghị nwanne nsogbu adịrọ ekpere ọfụma ya ekene ka gị nwanne ya ekene ka gị anyị nwawo ndị ndozi ọdịnala Igbo nwanne kpọọ anyị n'Imo gbere Igbo kpọọ anyị maọbụ na wasapụ Skype anyị ọ dị ebe abụta akọnetị ya mma akọnetị ọ bụ na mmesi ya maka ịmụ na ekwipment ya adịghị mba onye a ga-akpa anyị na fon gwa anyị na fon nke ọzọ biko fon nke a bụ nke eji eme ihe onye akpọrọ anyị kịta biko kpọchie anyị na fonu nke ọzọ biko echenjigo m dị fon ewepụgo m dị fon nke ahụ eji eme brokast kpọọ ya na nke ọzọ biko iwe were gị onye na-akpọ na fon kpọọ na fonu nke ọzọ kpọọ na 722-373-169 onye na-akpọ na fon ya kpọchi ya azụ na 722-373169 biko akpọzina na nke ahụ ị na-akpọ na ọ na-eme intercept the program biko kpọọ na nke ọzọ ihe m na-agwa ụnụ mbụ na Amadioha thunder and lightning eri ihe niile a bụ ihe a na-ekwu maka ya maka ọ bụrụ na ị mara maka eri gịnị bụ eri mgbe eri gịnị bụ eriri kedu ka spam na-adị how do spam look like kedu ka spam na-adị ịma na that spam ahụ ị na-afụ ihe a na-akpọ ya before aura seminalis before you change it to spam before you change the name to spam ọ bụ aura seminalis go and do your own research ihe ọbụla m gwara ụlọ so ga-echachi gaa chọọ dictionary chọọ Google ebe ọbụla ị chọrọ ije chọọ ihe a na-akpọ aura seminalis oke nwanne udo sorry nọmba bụ ọ dị na Facebook anyway nọmba dị na Facebook ọ bụ 722-373169 plus 34+34 ọ dị na Facebook as well go to front page ị ga-afụ ya na the place ebe ahụ esendịrị ihe ahụ ọ dị ebe ahụ so pụọ ebe ahụ biko nwanne iwe were gị ọ gaghị emezi echi aga m ewepụ fonu nke a dị na nke eji ekwu okwu ka mmadụ gara ịkpọzi ebe ahụ onye mere eji wee chenje the phone maka ndị mmadụ na-akpọ na the line so m chenje the phone ka ọ ghara eme intercept the program so ụmụ ibe ihe niile a na-akọwa nwa bekee na-ekwu ha niile because ihe na-akpọ typology everything is just repeating itself kama na onye ọbụla create tie language nke onye ya afa but if ọ bụrụkwa na ị gaa n'ihe a na-akpọ ka esi ekwu ya ị gaa na dictionary definitions all those definitions are the same definitions so even this phonetic alphabet and this Latin alphabet they are originated from the concept of the language of the concrete original language which is ndị mbụ Igbo language ịchọ iwere ya sụọ Igbo ị nwere ike iji Igbo language sụọ Igbo because of a concrete language is a concept and ideology ya onye na-ekwu hello nwanne mma osi agha ọ na-ekwu
ọnwa afọ na-ekwu ngwanụ nwa afọ mbụ onye bụchi Ikemefuna nwa bụ ugwu udo nwa obi esie na Nnewi Okwu Orisa. So ife ị na-eme masịrị anyị na ị na-eme ka anyị si wee share ife na-ekwu eziokwu ị na-ekwu mana ọ mistake ndị be anyị na-eme hụ na akwa amụghọ na ife tisasịrị anyị n'ụwa niile ụka tisasịrị anyị n'ụwa niile. They put confusion into us. I want to say when you do any go. A bit is if we go on out. Actually, Jesus told me, Jesus said the Bible said it. And I get here on that out. Open to go on the man about that. Like you guys person there have 4 sons. And you want to again, when you listen about me. Si apa no ka go ma pageme no ka go ma ka me ne wo no so bi na mbo zo wo na ko de ne ko shi ko na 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 zo na na ka so de de tabe na bula mo ti wo ga sin si apa na be ko wa de mo ya ko ne na ba de ko ti nya ko me ne nya ke ja no ke de ni pe le ko wo ya. If we don't know where we are coming from, I'm not going to say my I what I don't want to happen with the doctor. What about when my wife is where she tapazes to with that over she tapazes. But I want to know who you are. That is the but one day udodregi one day mmadụ udodregi unu fọ na ndị be anyị kwere ekwe n'ihe otu kwuru ha kwere ekwe ụmụnne ọdịnala bụ ebe ụzọ dị ọ bụrụ na anyị mebe ọdịnala nwere onye si gị ihe ọbụla ị chọrọ ime na onwe ị ga-eme maka anyị si ka anyị baa uru nwanne ka ụbụrụ anyị baa uru uche anyị abaa uru akara aka anyị abaa uru fisikali anyị abụrụ ofu ị nwere piramid ahụ na-ekwu okwu next year bụ ihe ọ bụ apụta bụ igwe bụ ike ọ ya bụ a symbol of Igbo race for the future of ndị Igbo. The symbol of Igbo race, the ideology, the symbol is Igwe bụ ike. Onye nwere the symbol of Igbo culture. That symbol of pyramid ya nwere omegoro ndị fọrọ ya esendere na Facebook here. O nwere concept anyị build ndị ndozi ọdịnala. That pyramid ahụ ofu onye bụ onye ihe nọ n'enyu mmadụ 100 ihe ga-build the pyramid. Mmadụ 100. So anyị chọrọ ihe use wee mee ihe a na-akpọ cultural exchange. So ka anyị nwee ike itinye Igbo na international mindset. Anyị tinye Igbo culture, ọdịnala Igbo, omenala Igbo, iwu ala Igbo, ntọala Igbo na obi ndị ụwa ka ha mara na abụrụ black magic eji mara ndị Afrịka na Afrịka nwere sense. Ha mara na ndị isi ojii nwere sense, ọ bụrụ black magic eji mara ha. Ndị isi ojii nwere uche, ọ bụrụ black magic eji mara ha. So all through this cultural revival, this ordinary cultural revival, the resonance, the debate of ndozi ọdịnala, ọ bụ ihe anyị nọ. Ọdịnala Igbo abụrụ ihe ọjọọ, ọ bụ a strategy of commerce strategy. Ịghọtago ihe a na-eme advertisement na TV, ị chere gịnị ka mmadụ na-spend $1 million na-eme advert, ị chere onwe ihe ọ na-enweta niile. Unu echere enwe ihe mmadụ na-enweghị any target ka a na-kwụọ ụgwọ na TV na-eme advert. Enwere ihe nwere plan, enwere target. So ọ bụrụ sọ na enyere gị Bible with the target will self-inflicted hate. Ọ ya bụ the target and ime ha anya nwanne cheki mgbe ọbụla ịdị happy enweghị ihe na like gị. Just let me tell you, mgbe ọbụla ịdị happy enweghị ihe ike na-adị gị ime. That is the problem. So if you are not happy, you become a docile human being. Mana ọdịnala because ihe ime mmụọ bụ healthiness bụ ime mmụọ. Ịdịkwa na healthy n'ime ịdị healthy n'iro mmadụ gwego okwu ịghọta ihe ọ kọrọ. Onye obi adịrọ mma anaghị anụ ihe mmadụ na-akọ. Onye iwe na-enwe anaghị anụ ihe mmadụ na-akọ ụmụ ibe. Onye agụụ na-agụ anaghị anụ ihe mmadụ na-akọ ụmụ ibe. Anyị ga-eme ka ọ dịrị ndị be anyị ije ọ gaghị abụrụ biznes. Ịnya keke abụrụ biznes. Anyị nwere land nwee people. Kapịnta nwere ihe mmadụ ga-eme ọrụ pụta ọ bụzi so fostry. E nwere so many things kapịnta na-arụ, thousands of things kapịnta na onye na-arụ moto nwere ike ime exchange. Onye a na-arụrụ onye nke onye nke a na-arụrụ onye nke onye anyị chọrọ coordinate everything. Coordination ihe ọ bụla ị chọrọ ime anyị tren ọ ga-etren nye gị pepa
Professional people need the government to do this thing. You don't need the school to do it. Ndị ọzọ ọdịnala nwere ike imegbu onwe anyị. We can do it ourselves. We run the institution by ourselves. Anyị ga-emegburu onwe anyị ihe a niile ụmụ ibe ọ by force ga-eji eme ihe mana mba ọ bụ ihe anyị chọrọ imere onwe ọ na kịta ọ na ya anaghịzi eme anyị ga-eje ụka ije n'ụlọ ụka ga-apụta mmadụ 200 n'ụlọ ụka 2,000 20,000 n'ụlọ ụka a na-adịcha nnọọ rụọ ụlọ ụka ndị Igbo na-arụ ụlọ ụka n'aka ha ji aka ha tụọ ego n'ụlọ ụka ndị Igbo na-atụ ego n'ụlọ ụka ọ bụsị ka emezie ka anyị Igbo dị mma ndị Igbo akọwa excuses nwanne don't have a reason for excuse ị nwere any reason for any excuse but if you like you follow your Jesus we don't care onwere onye si gesi na Jesus ebe nobody ask you to follow not follow anybody ya na-agwa gị bụ na the problem of an Igbo na-ebe osi ọ bụrụ na anyị mee distra ọfụma ndị a ga-ewere Baịbụl hacha ụlọ okpuru bed onwe etu onye ga-ewepụta Baịbụl n'ihu mmadụ because Baịbụl bụzi ihere onye ọbụla bụbụ Baịbụl ihere a na-eme otu esi eme ikwu ọdịnala ikwu onye Igbo onye ọdịnala ihere a na-eme gị na ikwu onye Igbo onye omenala ihere a na-eme gị o nwere mgbe ọ ga-eme oluzie onye kwuo na ya bụ Kristian ohere eme ihere a na-eme ya ndị ọdịnala emesịa ndị Kristian ihere agaghị ekwe abụpụta Baịbụl n'iro ihere agaghị ekwe ebupụta Baịbụl onye Kristian nsogbu adịrọ just keep following na-eso anyị because ebe anyị na-eji anyị nwere ọgụ enyere ọdịnala project is been written ọdịnala project is written na edere ede na-efollow the project written already so ụmụaka niile anyị mụrụ amụ onye ka nna ya ha sị ha don't worry yourself just follow ndozi ọdịnala ị ga-afụ na ndụ ị ga-agbanwe you don't need to go to university to be somebody ị need ya anyị Igbo ju okporo akpụ ahụ na-eri anyị ga-eri ji akpụrụ ihe a na-akpọ ethanol alcohol anyị ga-eji akpụrụ alcohol jiri garị ụsọ many things bụ agaghị akpa afọ ebe a jiri ube mgba ube okoko ji eruo olive oil jiri mmanụ nri ahụ unu na-atụfusi atụfusi mmanụ nri ahụ that red oil anyị eji eruo ude datin moisture automatic moisture onweghị mmanụ nri n'ụwa aka mmanụ red ahụ mma but ị maka esi eme bifo ihe ozugbo ya that was the problem ma nchara akị aka ihe niile ahụ investment ndị mmadụ ga-ahapụzi Lagos na village na-akọ nkwụ ihe ọ bụla ịkọpụtara butere ndị ọdịnala igorogie direct ihe ọ bụla ịkọpụtara bring it we process and give you one you go onwe onye ihe ọma anaghị adị mma ụmụ ibe enwere onye ihe ọma anaghị adị mma that is a question onwere onye ọya gba m enwere onye ihe ọma anaghị adị mma ya gba m anyị bụ ihe anyị wee choose ọdịnala we know why we choose it because our identity anyị as long as na ọdịnala bụ akwa ndị mmadụ na-asị na ọdịnala bụ evil you remain evil in the eye of anybody ma ị chọrọ as long as na ọdịnala remain nonsense you are nonsense in the eye of everybody unless ma ya ekiri dị nwanne ụlọ gị ruo unyi ụlọ gị ruru unyu ị naghị agbata ya n'ọsọ if you like you abandon your house because not the dirty ị na-agba ọsọ a ga-asị ka onye mgbe ụlọ asị ụlọ ọkụ ụlọ Ifeanyị ọkụ ụlọ Okeke nwanne ịbụ ya ụlọ gị ma ị hapụrụ ya gba ọsọ ma ị hapụrụ ya ọya ka ị nọkwara gị o mana na-asị ya ụlọ gị bụ ihe ahụ ịghọtara so ọba onye na-agba ọsọ go and clean your mess go and clean your house ibichasị ụlọ gị ọ dị clean ewere na-amatụ ụmụ ibe so ihe m na-agwa ụnụ bụ soro ndozi ọdịnala na ụzọ dị ya emere onye abụ na ya anaghị ana mmadụ pakam mgbe ọbụla anyị merụrụ mgbe awa investment bidoro ụnụ ga-ama mana agaghị ekwu ya na public ọwụ ndị nọ n'inside ka a ga-aba maka na onye a na-agbara afọ ahụ dibịa anyị agaghị eje gwa ụwa mgbe anyị na-eme ihe anyị na-eme ka anyị ga-esi eme ya mba anyị agaghị eme otu anyị gwa ha anya ọgharị gajaragarị ọsọ ndị batara na ndozi ọdịnala ga-ama mgbe anyị bidoro ihe a so o nwetịrị ndị chọrọ igoro shiat n'ihe a na-eme ọgwa n'inside ka a ga-eme agaghị eme n'iro ka ụnụ nọkwụ na mgbeche na mpụta ebe agọba ụnụ mgbe anyị ga-eme ihe anyị ga-eme enwekwaghị onye ga-ama na ọkwasọ ndị nọ n'ime ga-ama so ọ kara dị mma na iji n'oge na-abịa n'ime soro be ihe a na-eme soro dozie ala Igbo anyị bụ ndozi anyị soro Igbo ọ bụghị bekee ka anyị soro ndozi ọdịnala Igbo ọdịnala Igbo culture within that ọdịnala enwere commerce enwere religious philosophy which is omenala ọ ya bụ ihe unu na-ekwu ọjị ọfọ ịgọ ọfọ na ịgọ mmụọ practically in the book you see how they work how these things work how these things benefit you ka iru ọjị unu na-ekwu na ọjị a ka ọjị a si wee bụrụ ị ga-afụ ya n'ime book
ịgụsịa akwụkwọ ndozi ọdịnala 6 months you pray change ọnwụ na-ebere change human being ma na ime ibiri ọpa deliverance akpọrọ gị eze mmụọ ọnwụ na-egosi akwụkwọ ndozi ọdịnala ịgbanwere agbanwe ịma na ime ibiri deliverance ka akpọrọ gị eze mmụọ ụmụ ibe amara ihe amee gị ezigbo na terapi arụọrọ gị agwụ terapi ọgwụkwa nke a na-egbu ọkụkọ mba enwere ka esi arụ agwụ terapi ka a na-eme emesịa gị terapi after some months or years ị nweta onwe gị bụrụkwa onye ma ihe bụrụ onye ji amatụ. So ụmụ ibe aga m eweta okwu a na njedebe taa ụmụ anyị bidoro late taa so a sị m ụnụ gbaghara ọkwanụ ka ụwa si wee dị na ihe anyị na-eme karịrị akarị emere nke ụnụ fụ ka ntị wee mee 3 programs at the same time. So a sị m ụnụ iwe were ụnụ echi anyị ga-apụtazi n'oge ọ ga-abụ ofu onye ọbụla chọrọ ịkpọ echi ya detuo dị nọmba edetuo ọ dị na Facebook ebe a detuo ya edetuo ka ọ kpọọ n'oge detuo ya edetuo onye ọbụla chọrọ ịkpọ echi ya kpọọ nsogbu adịrọ a sị na udo dịrị ụnụ ebe ọbụla ụnụ bụ ndị ndozi ọdịnala onye ọbụla bụ onye ndozi ọdịnala ọnụ ka m ji eme ọnụ ọkwanụ nwa ọbụla m na-ebe ekwu okwu a maka ọnụ nwa all your pride ka m na-edefend and defending your pride because all your identity ka m na-edefend ọ bụ ihe na-edefend publicly bụ your identity and your nke gị ka ọ bụ and your own mana ihe mezi bụ na anyị ga-eme ka ọ dị interested ọ dị attractive ka ndị ụka were aka ha bịa yọọ biko sị na ha chọrọ ịbụ ndị ọdịnala ka ndị ụka ji aka ha yọọ anyị biko si nwanne biko nụ I want to be ndị ndozi ọdịnala how can I do it? I say no, you have to be automatically ịbụ onye ọdịnala ihe anyị na-eme we are fighting for you anyị na-fight ọ dị ka mmadụ isi na ya bụ representative jee na House of Senate je present a bill for something ihe anyị na-represent a bill for our people si na ndị ozi ọdịnala anyị nwere information the accurate information of our ancestors na-ekwe ya ebe a ọ bụrụkwa ihe ndị na-ekwu ihe ndị na-ekwu abụrụ eziokwu let's debate it ka anyị debate ya ndị ụka bịa ka anyị debate ya let's debate this thing ndị ọbụla ịma bụ onye ụka ka m na-aba ihe ọbụla ịma destin ihe ọbụla ịma isi na nọ destin mere gị ji wee fụ omenala Igbo asị ihe ọjọọ call here and tell us ka anyị gwa gị ihe ọ pụtara n'olu Igbo ọ bụrụ n'ọnụ bekee ka anyị gwa gị ihe ọ pụtara n'ọnụ Igbo ọ bụrụ n'ọnụ bekee ka anyị debate ya let's debate it gwa m about Christ agwa gị about omenala face to face gwa m about Christ agwa gị about omenala ka anyị marazi onye ga-ewu n'ibe ya ị na-agba ọsọ n'igwe a na-agba ọsọ nke ụwa ka anyị mara onye ga-ewu n'ibe ya you are not of the world I am of the world ka anyị mara onye ga-ewu n'ibe ya ịgwa m ihe Jizọs Kraịst pụtara n'ọnụ Igbo agwa m gị ihe omenala pụtara n'ọnụ Igbo achọrọ m ịma ihe Jizọs Kraịst pụtara n'ọnụ Igbo I want to know gwa m ihe Jizọs Kraịst pụtara n'ọnụ Igbo ihe ọ pụtara na your own language na your own language ịgwa m the benefit of it then I will tell you the benefit of ndozi ọdịnala gwa gị the benefit of omenala ọdịnala Igbo ala nta na nsọ ala agwa gị the benefit n'ime gị nwa na-ekwu ekwu n'aka Jizọs agwa gị the benefit of this thing n'ime gị ịgwazie m the benefit of Christ n'ime m gwazie m the benefit of Christ achọrọ m ka ha kpọọ let's debate this thing once and for all because ma na-ekwu okwu ọ dịka ha kpọọ na fonu ebe a fonu dị adị eji Skype anyị ga-arụ ọrụ WhatsApp ga-arụ ọrụ Igbo ga-arụ ọrụ let them call and defend their ideology because you cannot force people ị na-asị ndị mmadụ Jizọs na-abịa achọrọ m ka ịkpọ anyị gwa anyị ka Jizọs asị abịa ihe ọ ga-emere anyị ma ọ bịa we want to know anyị chọrọ ịma nna nwanne ịma na onye ịtụpụ nkịta igosi ihe ọ dịghị ka ịtụrụ ya mbọ if you want us to follow Christ come and tell us why we should follow Christ and reason why kedu maka gịnị then anyị agwa gị maka omenala ọdịnala Igbo then reason why iji wee need ọdịnala Igbo why you need it and all the important in your life your identity is at risk your life is at risk everything about you is at risk mana Christ ka uru Christ gabara anyị I want to know mgbe m nwụrụ anwụọ mgbe m nwụrụ nna nwanne onye bụ ọnụ oribeghị ndị kara aka mgbe m nwụrụ mba ka m dịgodị ndụ taa echi ka mgbe a nwụziri akpawa so ụmụ ibe ka ọ dịkwa na echi ọ dị na echi ka anyị pụta na echi anyị ka ya ekwurukwa okwu a na-eje anyị ekwusibeghị okwu abụrọ nri echi anyị ga-ebidokwa na ya a sị m udo dịrị ụlọ ka ekekere ụwa na-eke orie afọ nkwọ ka o dugo onye ọbụla bụ onye ndozi ọdịnala ise